ị nwere ihwere tụọ onye nwere ihwere ibe nọ n'ihi na inwe ihwere ga-alụ onye na-enweghị ihwere ga-elaji echi mgbe niile ya rụka kpuo ngekete ya eme ya kpa agwa ya rụka kpuo ngekete ya ekwu okwu ọnụ ya rụka were ya rụka ịgbabaga n'ime mgbulu mgbe n'ihi na ya rụ nke ala mepe nkaba ihwere onye ahụ egbuo nọ tụnwe nnọọ onye nwere ihwere ibe nọ mara ije ahụ ga-adaba n'ihi na ebe ọ bụla nọ gị nọchi ike ọ ga-eme gị ihwere mana gị ile anya ị nweghị ihwere lara nga n'anya etere nga ogiri ushi n'ishishi anya nga abụọ ị chọghị ịma tụnwe nnọọ onye na-enweghị ihwere ibe nọ onye na-achọghị ịma usendụ o nweghị ihwere kama ọ bụ ndị nwe ihwere na-eme tụnwe ụdị onye rụta ahụ ọ ga-adabara gị n'abụọ gị wụrụ onye na-enweghị ihwere lụọ onye na-enweghị ihwere ibe nọ ọ ya na-ebute mgbe ụfọdụ gị bịakwute nwoke sị ọ gaghị nwunye ṅụ mere ihe ka ekwaghị ihwere ya jụọ ṅụ sị nwere ihe ala hụrụ ugbu na ọhụbe mbụ gị gakwuru ke nwaanyị madam na ahụrụ di na-ebere ote ihe ya jụọ ṅụ sa nso akwa ọtọ nwunye nke ahụ ga n'ịntanetị ya na-achịle gị okwu elu ya jụọ ṅụ sị nwere ihe hụrụ ugbu na ahụbe mbụ na ihe nwunye ebu ọ wụ ihụbe mbụ ya wụ gịnị gụnwa ahụtaghị n'ọhịa ihwere ọ hụtaghị n'ọhịa ihwere ọwa maka ore ha ọhịa na-akpọ compatibility gị wụrụ onye rere ihwere chọwa onye rere ihwere ibe nọ